Daalụkwanụ ndị ọma na-ege ntị. Ekene m nwoke, kene nwaanyị, wee sị ndụ mmiri ndụ azụ ka onye chiri onye azụ elu. Asị m mmiri ata na m azụ anwụ na ndị Igbo, daalụkwanụ. Ekene m onye ọbụla, wee sị ka nkene onye isi indigenous people of Biafra in the person of Maazị Nnamdi Okwu Kanu, whom I call ikuku a na-afụ anya, the breeze that you can see. I greet every one of you, and I say I greet Maazị Nnamdi Kanu. Mgbede ọma ebe ọbụla ị nọ. Wee na-ekenekwa ndị isi ndị IPOB, the leadership of IPOB, DOS, led by Maazị Chika Edoziem, the gentle lion himself. I greet all of you. I also greet IPOB principal officers and the IPOB media warriors and our legal teams. And also I greet our gallant men, Eastern Security Network, ESN. Ekene m onye ọbụla. Wee sị na anyị ga-adị ka echi maka na echi ada agụ agụ. Anyị ga-adị ka isi mmiri maka na isi mmiri ada ata ata. Wee sị na ọ ga-adịrịrị anyị mma. Anyị ga-adị ndụ wee nweta Biafra. Anyị ama anwụchu. Ise. Ndị be anyị, geenụ ntị. Okwu nji maka ya wee bịa n'ụbọchị nke tata bụ okwu ife na-eme n'ala Igbo. Ma before ngawa n'iru ka nkene ndị mụ na ha so n'olu na comment section, I have to greet a lot of you because o tego ezigbo aka. M ga-ebido n'isi. Tochukwu Ape, ndewo. Obilove, greetings. Odo Ejaik Peter, ndewo. Obiako Samuel, greetings. Sandra Angel, greetings. Kingsley Carr, greetings from here Kenemge. Ikechukwu Ibe Auchi, ndewo. Ekene m unu niile. Wee na-ekenekwa King nwanne. Enye nke eji ụbụrụ ya wee ṅụ garị. Ekenekwa m gị. Maka na ihe nji wee kpọọ ya afa bụ maka na ndị nna nna anyị ha na ebe ha na-aga ọfọ, ha gacha ọfọ nwere ya na-asị ndị ọgọm na-echozo m nke unu bụ nke a. So this King nwanne bụ ndị ahụ na-erefe asị ndị ọgọm na-echozo m. That is those people that na anaghị agụnye n'ọnụ. So onye ọ bụ ife anụ, so anyị ga-ekenekwa ha. Maka na ọ dịrị izi mmadụ ịbụ a slave ma dị proud of ịbụ a slave. Ọ dịrị izi. Abịama Biafra, ndewo. Ekene m gị. Hyginus Maduka, ndewo. Friday Chinyere, ekene m gị. Dike, ndewo. Nwa Biafra, ndewo. Na mkpọba afa ya akarịkwanụ. Comrade Abụ ọzọ okwu dịrị, ndewo. Maazị Chizoba, ndewo. Emeka Victor, ndewo. Ndị be anyị ka anyị kọọ n'ubi onye anyị ji maka ya wee bịa n'ụbọchị nke tata. Ihe nji maka ya wee bịa n'ụbọchị nke tata, ụzọ okwu ịtọ. Nke mbụ bụ maka ndị dibịa nọ n'ala Igbo. Ha nwa ka nji maka ya wee bịa n'ụbọchị nke tata. Nke ịbụọ bụ maka Kingsley Ezebilo, aka Mountain Prayer Mountain FM from Kenya to Nigeria, and nwanne nwoke Fulani boy, according to Maazị Nelly, because ndị prove go beyond reasonable or beyond anything iji gosi that na ha nwa bụ ha dị ka ọnụ aka ọha. Maka ndị Igbo na-ekwu okwu na-asị na ọbụla aka ọgọ ni dị ka ọnụ aka gị, mana akọ ndị anụ ọnụ ha dịzie ka ọnụ aka ọha, mebezi ife gosibe na ha ga-adị ka ọnụ aka ọha. Nke ọzọ nji wee bịa again bụ maka ndị IPOB, the leadership of IPOB,
the silence of IPOB. The silence of IPOB towards Kingsley Ezebilo, many of us was hurt. I were many grievances. Man, I got matter that now the leadership, the silence of leadership is very powerful, more than the sacking. I want to because Bob na the leadership who keep silent. Know that they are cooking something that when it is done, even Ginawagi will be marveled. You will be very shocked. You got very shocked. Ima mata so when I on the nine ndo bi na anu oku ndo di nwute ko ju ede mu ndo di kamu because amam ka odi mu ndo di kamu ka ibutuo na ife di oku ga aju oyi. Kingsley Ezebilo aka Prayer Mountain FM, Kenya to Nigeria. Obulundi na so he has bite more than he can chew. Otabiligo carry on ya mana okwego na ege elesie and ogego obugo no jilego ye ego credit. I na-elekwa credit, IPOB na-ele credit. IPOB na-ele credit mbụ ọ bụ na ijiri ego IPOB elechi gị credit mgbe niile iji bịa kwụọ. Enwe ndị go credit na-akwụbeghị. Anyị na-ele credit so and anyị ga-elesi Kingsley Ezebilo Prayer Mountain FM credit ka ogolu. Karagod mgbede ọma. Nwada Achalugo, Queen of Woto Woto. Ekenekwa m gị Achalugo Igbo ndewo. Or the Queen of Woto Woto. Onya ada maka ịgbanya draw ihe bịa ticket ga-adọrie. So anyị ga-arapụgodu nke asị m ka anyị niile butuo unu maka na unu n'anya ife a na-eche na bụ ka anyị pụta mana we want to move out of Nigeria. Kingsley is not bigger than Biafra movement. He is not bigger than any person. Onwere onye ọka and onweghị onye ọ ga-aka. Kingsley Ezebilo is nothing but an ordinary bingo. Ordinary nwa ekuke, obele ekuke n'ụlọ onwe. That is onwe nkịta na-akpa ekuke, obele ekuke, o ihe Kingsley bụ. And any person mmekete wee associate onwe. Like abulu national coordinator, like abulu zonal coordinator, like abulu unit coordinator, like ajide the highest office na your country. You will associate your onwe to Kanunta or any person asaki go na IPOB. You will be dealt with. All the respect will be taken away. Anadile Francis Mbedoma from here. You will be dealt with. Because Biafra struggle, somebody will iki kowalu inyelumaka kowalu Ezebilo Kanunta Kanu. The difference between nuclear family, extended family, and the nation. Commonly difference between nuclear family, extended family, and the nation. In a nuclear family, which is your wife and your children, you may write in anything you like. In your extended family, can include your aunties and your cousins and all these things. It can require some certain right. He misbehave, how tolerate. But in the nation, it might not put on because it not represent your family in a nation. A nation is many millions of family on that nation. Millions of family on ya. So you hope in name, you got Google. Malu your limit, malu your boundary. Chike, obulu so chike doziem. Mana chike doziem na bambo na because the faith, the freedom of over 70 million Biafrans na show that is carrying a lot of things. That is why
o ji wee na-agba mba ọ na-agba. So and the only thing anyị nwe, the only ụgwọ anyị ji ndị IPOB leadership now is their inye ha the maximum support anyị ga-enye ha. Onwe ya ọbụla na-enweghị iwe, like I always say, enwere means ị ga-eji table your grievances to the leadership. And ejikwa m ohere a wee na-agwakwa some of us nọ na media and ndị nke ihe nna na-ahapụta. Ọ bụrụ na mmadụ table olu gị his or her grievances, don't take that as a saboteur, because ihe o ji wee table olu gị bụ na ọ fụta that is ọ na-afị ofu n'obi ọchọ onye oge ekpesalụ. Ihe o need bụ words of encouragement, direction. Ọ bụghị ịpụtazi iweluzi ya ahụ ọ kọlụ gị gazie gwa ndị leadership na onye anụ a bụ nke a bụrụ nke ọzọ. Mba, ihe o ji gwa gị ya bụ na ọ na-afị ofu n'obi. Ọ na-afị ofu n'obi, ọ ihe o ji wee na-agwa gị. So enye n'aka wee kpụpụ the person, gbajie nye ọnụ, encourage ya, rebuild the person, nye some words of encouragement so that ka ọ nwee ike wee bidokwa ihe ọ na-eme. Maka na the recent things by Kingsley Ezebili take our brother to report to police and not being sacked immediately and other things. Na many people may expect ka anyị pụta bịa mewe the leadership attack, but they are all disappointed because the leadership were right ịsak Kanu Ntakanu, nwekwa right ịhapịa for best reason known to them. Anyị nọ nwaanyị na-follow ha. Yes, we can say that this is the reason why we want to exit Nigeria, but we must know that na anyị abụbeghị nation. Enwere ebe na onye anụ emelugo, yes, o mefego karịa ka ga-eji chụ ya, mana enwere ife na-eche. Ndị Igbo na-atụ inu si na ọbụla mbọsị nwata wufulu mmanụ ka na-eti ihe, kama na mbọsị o wufulu ogulu ihe eji eme mmanụ ka eji apịa ụtarị. Nke ahụ ọ bụrụ ya ka m ji wee bịa n'ụbọchị nke taata. Ihe nji maka okwu nke na-eri m ihe na ime arụ ka m ji maka ya wee bịa gbasalụ ndị dibịa nọ n'ala Igbo. Facebook na-enwu ọkụ na ihe niile gbasalụ ndị dibịa ya na ndị na-etilu ha mkpu. Ndị dibịa nwee ndị na-etilu fa mkpu. Unu n'anya, anyị na-ekwu okwu omenala. Ọ dịzie ka omenala enwetawego weight return wa back after the so many years Christianity dominated here, ma suppress ya with false information and so many things. Now, ndị Igbo fought gallantly wee iji wee kpọghachite that omenala back, and omenala wee nachietewe. Ndị native doctor, ndị dibịa ọgbara ọfụ anụ a, ndị Facebook native doctors wee jidezie the omenala Igbo, turn one upside down, wee kpodozie isi naanị. Ọ dịzie ka the Christianity akazi omenala mma. Ihe ahụ iji wee condemn Christianity ọ wụkwa the same thing ka ndị dibịa ọgbara ọfụ anụ nwa mbidogolu ime na ala Igbo. Nke ha bụ na nke ha kazi njọ. Nke ndị dibịa ọgbara afọ anọ bụ na ha nọ into mentally slavery, nọ into physically slavery, nọlụkwa into spiritual slavery. Wee pụtazie nke ikpeazụ a wee woluzie omenala Igbo wee na-agba wee na-eme mpụ na aghụghọ dị iche iche. Onye pụta ọsị ịmana mụ na nwa mabụlọm somebody na ebe mpụta na-ekwu okwu ya ledi na-akpọ mmadụ afa, nna akpọ afa, and ihe nji akpọ afa bụ ka onye ahụ malụ that na the directions and the activities of the person naga out of hand. Ala Igbo today, ihe ndị anụ a na-eme tata ha dey check the result of alụ a ha na-akpa today with ihe there. Ịgwụ oke ite na-ege ntị, ịgwụ ọgwụ nwere ihe anyị na-ekwu okwu bụ ọgwụ ego. Ọgwụ ego bụ ihe jogburu udene sigbuo nkakwụ. Maka gịnị? Ihe eji agwọ ọgwụ ego bụ anụ arụ mmadụ ya na anụ siri ike. Enwere anụ eji ndị equivalent to mmadụ, which is nkịta. Now, ihe ndị dibịa anụnwa mpụtazi kịta na-agwazi our youth bụ na ha jene gba mbọ lụba ọlụ, ha dịba laziness, ịkọsụlụ ha lazy ya na igbu nne ha na nna ha iji wee gwọ ọgwụ ego, igbu enyi ha nwaanyị na enyi ha nwoke iji wee gwọ ọgwụ ego. Ọ ihe ha na market now, which is very bad.
na ndị be anyị kwesịrị ịnanya ebe anụ aka m ji wee lie alịrị ọ bụrụ na Maazị Nnamdi Kanu na ya n'oke enyego ọda any native doctor mpụta na Facebook wee bịa isi na ya na-agụ oke ite na-eke ya ọka bandụ go those things and ọ bụ ịbandụ onye ihe magburu onwe ya ka ife nji maka wee na-ekwu ya anọlugo manụ cheke nkọwa ha ncha niile mmadụ dịka mmiri enwe ile ọkara akwụ ọ pụta ahụ ha gwa gị dat na aja ka a na-achụ na enwere ihe dịka igwe ọgwụ ego na igwe ọgwụ ego bụ by force nature and ọ bụrụ na ịma na ịbụ nwa afọ Igbo nwụjurala nne gị afọ ị ga-ama na ndị Igbo ada agwa ọgwụ ego na ihe ndị Igbo na-achụba aja ndị dibịa mgbe elu bụ elu enwere ihe eji malụ ndị dibịa enwe dibịa na-agba ọkpụ enwe dibịa na-agwa afọ ịsa enwe dibịa na-agwa isi ọwụwa enwe dibịa na-eji ime enwe dibịa na-eme ife dị iche iche enwe dibịa na-aha mmiri enwe dibịa na-agba afa enwe dibịa na-ebe ife dị ndị aṅa mmebe asị gị jere ebe dibịa dị ọna enwere mgbe eji si na ofu dibịa na-agwọ nta na-agụ imo now mmiri enwe ile ọkala akwụ na ịgbarịa m a sị gị jide ka iji maka na ị na-eme ọfụma ife onye na-eme ọfụma ị ga-agwa ya ọ na-anyị na-akwadokwa gị n'ụbọchị nke tata echi niile ịgbakwa n'ụzọ na-adịrị ya gawa against ihe anụ ị na-eprechi ị ga-afụkwa anya ị ga-ekwu ya maka na ejiro mgbagbu aya lọọ ọ dịlọla mụ mmụọ wee kpodo isi n'ala and egwu ada atụ afọ wee bulu ụzọ n'azụ azụ abụrụ ọjọọ na-atụ ya n'ọkụ wee na-eche ndị bụ ụzọ nya ka m na-agwa ịbịa n'ife ọdịnala ị na-ekwu okwu ya n'ụbọchị nke tata gịnị bụ ọdịnala gịnị ka ndị dibịa na-akọwazili ndị mmadụ ihe m na-akọwazi tata bụ igwe ọgwụ ego mmadụ ama agba mbọ kama ị ga-eje ịlụ ọlụ ịpụtasị nọ ka agwọ ọlụ gị ọgwụ ka ị wee bute ego gịnị ka ị ga-eji wee nọkọta mmadụ ayala ịlụ ọlụ o wee bute ego ka afa biznes ị na-eme kee yo biznes ka ike ọlụ ịdị ka afa biznes ahụ ị na-eme ka ị wee kpata dị ego enwelozi ihe na-agbabọghị tata ihe ndị dibịa nụ a na-akọzi na bụ na na-azụ ahịa obele nwa 10 years chọziri ịgba Lincoln Limousine obele nwa 15 years chọrọ igo Mercedes Benz ọma agazi akwụkwọ onwelozi edi interested ịgụ akwụkwọ onwele edi interested ịlụ anything onye ọbụla chọrọ ibute ike ka ị na-efe ego mụ na jụrụ onwe na-ese onye bụ ikwu okwu isi na ị ga-agụgbe onye bụ ikwu okwu isi na ị ga-akịa nsị onye bụ ikwu okwu isi na ị ga-apị ya 25 demons onye bụ ikwu okwu isi na ị ga-inwe 70 demons inwe this 70 demons niile inwe nwee ike niile a mana ịbụ slave to Fulani unu nwere ike niile a unu nwee n'ala Igbo wee na-akpa mkpamkpa niile unu si na unu na-akpa na Facebook mana Maazị Nnamdi Kanu nọ n'ime DSS Maazị Nnamdi Kanu nọ n'ime DSS dungeon ị na-enwere ike iji ka ikwu n'ọnụ wee kpọpụta Maazị Nnamdi Kanu unu niile a nwechara ike niile a mụ na-enwere ike ịnapụta irestọ Biafra ịmakwa na mgbe enu bụ ihe eji ama ndị dibịa bụ ife ike na-eme n'obodo ọ na mmadụ na nwụchichi eje kpọọ ndị dibịa ha bịa gba afa ọha mmụọ ọgwụ gwọkọta ọgwụ ọnụ tike onye ọnụ ewee kwụsị ya ahụ na-eme kịta how many people na-anwụ on a daily basis n'ala Igbo the Fulanis na-egbuchichi anyị n'ala Igbo Fulanis na-egbuchichi ndị Igbo na-atọli ndị mmadụ n'ala Igbo yet anyị nwere mmadụ dịka akwa ọkụkọ tiwere akị ihe ọ pụtara ịmaketị anyị bụ igwe oke ite igwe ọbala ole then jee paaki abụrụ onye oti mkpu mana akwa ọkụkọ nọ ala Igbo na-agba yala akwa ọkụkọ ajụbere ese ka ife kpata na every Monday na onwere ahịa na-azụ n'ala Igbo onwere onye na-apụ ọnọmalụ nọ ife ike bụ ya ọnọmalụ na ọ bụ na o ji oke ọgwụ na-anụghị dị na ọkịta ka ọ ga-eji kwupụta oke ọgwụ ya si na inidiri ịbịa merie na Facebook isu ọfụ a naanị Maazị Nnamdi Kanu na-apụta etinye referendum ọ bụla mmadụ wụ the federal court ịnụ na since na Ifeanyi Ejiofor agbaga akwụkwọ na federal high court more than 5 times ndị federal high court Supreme Court
enwere egebelo ntị. Ọ gịnị bụ gị ewepụta n'ike ahụ isi na iwepụta na ị nwere obere ọgwụ karịrị ọgwụ, iwepụta ofu ọgwụ ahụ ime ife ị ga-eme ọgbaghara dị na that Supreme Court, ọgbaghara dị na presidency. Ife ji ama ndị dibịa siri ike ọ bụla inye mmadụ nsị bụ na isiri ike na ị na-agwọ ọgwụ, ọ bụla ịbịa gwọba ọgwụ ego. Ọgwụ ego anaghị eme exist. Ọgwụ ego bụ ijọstụ igbu mmadụ n'iyi, because onye na-anaghị azụ ahịa ma agwọnye ọgwụ ego. Mmadụ dịka nke nọ na Aguleri, this guy nọ na Aguleri, alụsị ego global, nsị na ị ga-esendelu Mathias Ezeokwu 25 demons. Majukaneges efunugo ebe nwa dibia onye Aguleri na-agba nna etilo dibia ibie mkpu. Inwe 25 demons mana Aguleri enwere ihe dị na Aguleri. Inwe 25 demons na be nna gị enwelo airport. Inwe 25 demons be nna gị enwelo seaport. Inwe 25 demons be nna gị ụzọ agaghị aga. Inwe 25 demons unu enwelo electricity. Gịnị ka ijizi ka the value of that your 25 demons ma chukene gị alụsị ego? Ọ na-emara ihe bụ na inwe power. Ị galugo Malaysia, ị bịalugo Dubai, ị galugo Canada. Plane ị na-afụ ị na-achọ igwe onye ndị mmadụ oke ite ka e wee nwee ike gote. Ị ma na owich ndị ọcha lụrụ ya, amụsụ ndị ọcha dibịa ha bụ ihe mere eji wee lụọ ya. Ị jụrụ onwe gị ndị ahụ ụlọ plane a ka ha ji wee malụ wee weta ayọn tike ayọn n'ọnụ o wee wọlụ plane ọ na-efe n'elu bulu wet ya ebunwu trailers niile ma na-efe n'elu. Ị nwere ike iji iku na wee lụ such things. Nọ ime onye kwuo kisi ị ga-esend ya 25 demons. Ị nwee 25 demons ma chukene gị. Ị ma ihe 25 demons. Ọ bụrụ na akwa ọkụkọ tiwela akị siri ụdị ike anụ nwe osi, alụsị ego na ị nwere ike Jeff Ezeobi nọ Asaba isie ike ka mafia nke si na ya bụ okongwu dibịa unu esicha ike. Gịnị na-abụ na-abịakọta n'ọnụ jikọ aka ọnụ jikọta ike unu anụwa ọnụ wee tikọ onye ọnụ wee fesie ndị Fulani. Ọnụ na-afụlọ mkpamkpa na-akpa na ha mụfu. O nwere onye unu nwere ike ịganwu n'Imo steeti ga bie ndụ normal life unu na n'Imo steeti. Ọnụ na-anaghị afịa oke unu na-eche ka ọ mee n'ala nna gị bifo ịmalụ na iku na n'olugo mgbe ị ga-eyuzi ya. Ọ iko iji egwuo nsị iji wee gbuo jos ịgwọlụ nsị nye ịtọlụ mmadụ onye a bụ na ị na-agwọ ọgwụ. Gaa jụọ ese during the Biafran war na ọgụ abatala a place a na-akpa ya melụm. Ọgụ abatala ya ka ndị merie ndị dibịa. Ndị dibịa n'ebe ahụ gwakọrọ ọgwụ wee tikọ ọnya atịkpa ezigbo ọgwụ. Ọ bụrụ ụmụ ife unu na-eme kịta ka meseji unu na-pasịla our youth, ka meseji unu na-pasịli our people na-etonyite. If unu na-agwa ha bụ that you don't need lozi ga-agbaba mbọ ka nwoke, he need lozi ga-alụba ọlụ ka nwoke ka ha wee kpata ego. Na ihe ha need kịta bụ onye bi unu gwọọla onye ha wele, onye bi unu gwọọla onye ahụ oke ite, onye bi unu gwọọla onye ahụ ibegbo. Igbo be anyị ya agwọọla obele nwa ga-egbu nne maka echi. Enwere ike ị na-afịa na ị nala agwọọla ụmụazị ibobo na ịma agwọọla ụmụazị ọgwụ, mana ijụrụ onwe gị obele nwa nọ na be nna ya wee na-ege gị ntị. Isi na ị na-agwọ oke ite ka onye ahụ bute ego, isi na ị ga-agwọ awele ka onye ahụ wee bute ego. Echi niile ọ bụrụ na ọ bịa na be gị si ya na ọ bụ obele nwa ya naba, o jezie na be dibịa onye ọzọ na-achọ ego asanya weta nne ka e wee gwọọ oke ite. Ị ma na ọnya bụ na ogbugo nne ebe ya mana ihe ọ mụtara n'aka gị. Ọ mụtara detail na because ọ na-egu Facebook na Facebook enwere onye limit eto. Once iji dị smartphone, any person can come to Facebook. Nekene unu ndị Fulani, anyị kwesịrị ine ndị Fulani anya nene the way ha ji eme operate. Enwere onye Igbo akwa ọkụkọ ka m gwa gị eziokwu, Igbo lụrụ ogwu nkwata ka ndị Fulani. Enwere many dibias na Fulani ndị na-agwọ kpata na-agwọsi ike.
gwọta ọnụ fa. Ujulu onwe unu phone ị na-eyuzu ka eke ji lu ya. Unu agwọtala ka Anambra steeti dị develop. Unu agwọtala ka Anambra dị ka Dubai. Ịchọ ime travel ka ibie ndụ kịta, unu agawa Dubai. Akwa ọkụkọ ihe nji akpọ gị bụ n'ime go travel and ibu ike. Ọkwa ije Dubai ịfụ ka Dubai dị. Ọ dị gị ka ọ na-enwelo ndị dibịa nọ na Dubai. Ha nwe obodo anyị nọ na obodo niile nwee dibịa. Ka ijeche Dubai ịfụ ka Dubai dị, ịnata ị kwesịrị iwe ike ga-awesị since n'ijego Dubai ịfụ ka Dubai dị and Maazị Nnamdi Kanu na fight ka Biafraland dị ka Dubai, iwelu ike gị niile a wee support ọ Biafra. Ije wee support ya ị na-akụkpọrị na-eto ọnụ iji wee lụọ hotel at age of 24. How many years ka Mark Zuckerberg nọ wee discover Facebook ịnọ na ya? How many years? Ị jụrụ onwe gị how many years ka Mark Zuckerberg dị wee discover wee produce all the app, this blue app Meta Facebook ịnọ na ya tata? And how many people ka Mark Zuckerberg na-alụ ọrụ under him? In nwere idea na last 2 months Mark Zuckerberg announced that he sacked over 11,000 workers. That Mark Zuckerberg sacked over 11,000 workers. That is to tell that no more than 50,000 workers under this blue app. Oba mosu nke olileli, oba ọgwụ nke ọgwụrụ agwọ. Man, the result of ihe anụ unu na-eme tata ga-etinye our people in the next fourth generation, in the next 20 years. The youth na-apụta kịta ga-ebelieve that na ma ịlụrụ ọrụ ma ịlụrụ ọrụ na ihe ejegwu ọgwụ wee kpata ego. Na ịgwọ ọgwụ inwebe ego, o mezie our youth abawa laziness. O mezie our youth ebido igbu nne ha na nna ha. O mezie our youth onye nweta enyi nwaanyị ọ na-eche ka ọ ga-eji wee wele enyi nwaanyị wee gwọrọ ọgwụ ego. Onye nweta enyi nwaanyị nwoke ọ na-eche na ọ ga-eji wele enyi nwoke wee ọgwụ ego. Onye nke nụ nwaanyị anụ ewelu nwunye gwọrọ ọgwụ ego. Ihe niile unu na-emebe ebe ọ ga-elide anyị. Mana ọ bụrụ na unu nọrọ anụ si na unu nwere ike, enwere ife eji ama iprove yes na ị nwere ezigbo ike eji edozi obodo. That is why you see na m ga-ekene mmiri enwile ọkala akwụ. Onye nke summon the courage, onye nwe the agility, he preach the truth. Ọ bụ na o nwere ga-agwụ na eziokwu a, mụwa bụ MAP eziokwu bụ ndụ one in Biafraland ga-agwa unu niile na ife ahụ na-eme na Facebook n'ojogburu udene ma sigbuo nkakwu. Nunu na-eduhie our youth, nunu na-eme our youth ka ha bido ime alụ dị iche iche. Ọ bụrụ na ha bịa na your own shara na ị nwere ike ịgwọrọ ha ya aga na nkọ ndị ọzọ. Enwere many people mpụtara imebi ala Igbo. Iyi na-afụ kịta, and many of these native doctors, believe you me, bụ ndị Nigerian government na sponsor ha iji wee mebi ala Igbo. Maka ọ bụrụ na Nigerian government ada sponsor ha, enwere ka ị ga-eji wee pụta. Enwere ka ị ga-eji pụta na mba efere mba ụwa na Facebook wee sị na ị na-agwọ oke ite na ị na-agwọ ọlụ mmadụ ọgwụ ego ka ọ kpata ego. Gọọmenti ga-ejide gị bịa gwọwa ọgwụ ego a n'ime gọọmenti haus ka ha kpataba afụba ka iji agwa ka a na-afịa n'anya gị. Ị na-anya tata Mathias Ezeakụ of Igbo Love Themselves na ife onyonyo ya na nwanne anyị nwoke Maazị Prince Darlington mme awọchikata m ife onyonyo a bebe akwa. Ọ sị gị na enwe more than 30,000 people nwe I think liver cancer nọ na ihe dị a ebutego na bịa 30,000. Kezi ebe ndị dibịa ahụ na-agwọ ọrịa n'ala Igbo nọ? Ka ebe ha nọ? Ka ezi dibịa na-agwọ ọrịa n'ala Igbo? Ka dibịa ihe eji malụ ndị dibịa bụ ndị dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Enwe dibịa na-agwọ kansa, enwe dibịa na-agwọ afọ ile mmadụ ọkụ. Ka ebe fa nọ? Dibịa niile na-anọzi n'oke ite. Oke ite o ezigbo ife.
nwanne m nwoke akwa ọkụkọ tiwela akị, nwanne m nwoke Jeff alụsị ego na Asaba, nwanne m nwoke nke ihe dị alụsị ego global na Glade, and so many of you nọ na social media ka njuke n'unu kedu ife bụ omenala unu na-epreach ke mbọchị unu preach golu dị about ọdịnala Igbo ịgwọ ọgwụ ego mgbe niile ọ ihe agụ gịnị dịzi iche unu na ndị 419 pastor unu enwere ike ịkọwalụ m ihe dị iche unu na ndị 419 ndị dibịa niile akịta ha yachazi ndị na-etili ha mkpu jee park comedy na-etili akwa ọkụkọ mkpu ịchọ igwe okite dewa na nke akwa ọkụkọ ihe jue park nọzbi ihe advertise akwa ọkụkọ wee nwekwa ọnụ okwu iju epụta ịbịachi okongwu dibịa na-eje emelu dibịa advertise the same way alụsị ego global mbozi advertise ka ọ na-emelụ ihe dibịa na-etilu dibịa ibie mkpu ya ịmara unu ihelu na-eme mmadụ unu ejenugo unu na-afụkwa ndị Yoruba unu agwọlụ unu emelu dibịa ka ndị Yoruba ndị Igbo ọ bụrụ na anyị ebilitere ọtọ wee gwa ndị dibịa anyị anụ n'ala Igbo ha kwụsị iprich ọgwụ ego n'ala Igbo ọ bụ anyị ga-ata ahụhụ ya maka na anyị nwa ka e ga-eji wee na-agwọ dị ọgwụ ego o nwere ike ọ bụrụ na ịlụzubeghị nwanne gị nwaanyị ọ na ịlụzubeghị nwa gị ọ na-adaghị ya onwere ọgwụ ego oke ite mmadụ ga-agwa ọlụ gị nna bụlọ mmadụ ka eji agwa ya ọbara amụlọ m n'elu onye ọmụ ka m bụ and anyị na-emesi omenala ike amụnalọ m n'ime ụlọ ụka ị ga-eji wee sị m na amalọ m ihe bụ ọgwụ ego ọ na mamala ihe bụ oke ite ọ na mamalọ ka esi agwa ya ndị nna anyị ha gwọrọ ọgwụ ọ na-eji agwa ọgwụ bụ ọ bụrụ na o nwere obodo chọrọ ije agha ịma na ịka mkpu egbe mkpu mma ịma na ọgwụ ka ọ bụ ọ bụrụ na o nwere obodo nchọrọ ije agha ndị yutu ahụ ga-eje agha a ga-akanye ha ọgwụ mkpu akachalụ ya ndị dibịa gwacha ha ijebe agha anụgide dị agha nụcha anya mgbe ọbụla iji wee nata ị ga-emelu dati mkpu ahụ akanye gị n'arụ maka na o nwere repercussion o nwere awọm dị na ya ịma na enwe mkpu ga-ebi ka nye na rimatụ nwaanyị ime enwe mkpu ị ga-ebi ka nye na-arụ tata gị na nwaanyị enwere mmekọ o nwere ụdị ọgwụ ị ga-etinye n'arụ imetụ nwaanyị dị ime aka onwe miscarriage bifo agwọ ọgwụ enwelili ife afọ na-emenụ ife a na-amalụ ka e ga-eji wee mee asị gị oke ka a chọba dibịa ndị siri ike enwe dibịa ji eji ọbụ ọgwụ eje chọbịa na-aja ọfịa akpọta dị dibịa ewee bịa gwọọ dịsi ọgwụ ọ bụla dibịa niile na-aba n'ọgwụ une na-agbaketizi ịgwọ ọgwụ n'ala Igbo ọ dịzịa ka ọ bụ omenala Igbo ọ dịzịa ka ihe unu na-akọwa bụ ịmakwa na ndị pastọ akọgo unu mma ọ dịzịa ka ị na-ekwu okwu ịgwọ ọgwụ ego anụ a onye ifukunu ji amaketi wee na-akọwa the tin unu na-ekwu the tin onwe daiz onye nọrọ chee na ezigbo ife n'ihe na-enwe ha awọm ka unu na-akọwa unu na-afụkwa na ihe unu na-eme na Facebook unu na-ebupụta na ọ na-emezi pipụl na-egbuchichi ụmụ mbọsị anyịfụ ụmụazị na-abụ mgbu nne ha maka ego nwamma na nọlụ fụrụ ụmụ ya na-abụ akpịrị ọhịa ebe o tinyegasịrị aka ọhịa ụmụ ya anụwa so ana m ayọ nwanne anyị nwoke akwa ọkụkọ biko anyị ma na ị na-agwọ mana nga pụtazina na iru akwụkwọ bịa maketi beela anyị ọgwụ ego na ọ bụla ala Igbo na ị na-emebi ala Igbo ọ bụrụ na onye ọzọ ma agwa gị mma agwa gị ihe ahụ abụla omenala Igbo ị ga-eduhie many of our youth ị ga-edufie ha ị ga-eme idaizi ịma ama the damage of ihe ị na-eme yes enwere ike na-ewetara gị award kan
mana ịpụtachi na ọgwụ ego nọ ihe nọ na ya ị na-eme the repercussion mgbe ọ ga-ebido n'ala Igbo, the damage ị ga-akọ ọsụ ka the good ị na-eme kịta. Enwere ike ibite ndụ na mana mkpụrụ ị ga-akụzi mgbe ọ ga-amịba n'ala Igbo nya bụ na agbụrụ Igbo ekpochapụ. Ọ bụrụ na Maazị Nnamdi Kanu nọrọ n'ime, ebelieve m na o nwere ka ọ na-afụ all these things ndị dibịa na-eme ka ọ gba nkịtị ya. Ọ ka tinyego onye ọbụla na shoe, kwụọ gị na chain ebe ị ga-anọ. Na ịbata na Anambra, ndị ọkachasị njọ n'isi bụ ndị Anambra be anyị. Ihe niile a na-eme kịta bụ ndị Anambra. Akwụkwọ bụ onye Anambra. Jeff alụsị ego bụ onye Anambra. Alụsị ego global nke si na awụ prọfet ihe onye Anambra. Gụsịsịwa ha ncha niile ndị Anambra ọnụ akachazi agwọ ọgwụ. Kedu ebe unu gwanagolu ndị ala Igbo? Unu agwọtala ọla anyị president, unu agwọtala ọla anyị seaport, unu agwọtala ọla anyị international airport. Ka the meaning of ọgwụ unu na-agwọ? Unu agwọtala ọla anyị development. Unu agwọtala ọla anyị development. Nothing. Ka the meaning of ọgwụ unu na-agwọ? Kedu ife unu ga-asị kịta na ndị dibịa anụ ha na-eme noise na Facebook na ama m na nke bụ eziokwu bụ na o nwere ike unu tọgbọ ọkwifuru ofu mkpụrụ ike apart from inye nshi na igbu ofeke, o nwere ike unu tọgbọ. Kedu ife unu gwọtagolu ndị Anambra? Unu agwọtanwu unit n'ala Igbo? Unu agwọtanwu ịdị n'otu n'ala Igbo? Kedu onye Igbo ga-apụta kịta si na ihe anụ a bụ the meaning of ọgwụ unu na-agwọ? Then mmiri enwe ilo preach esi agwọzi n'ọgwụ na ọbụla ọdịnala anyị unu achụbịa ka egbuo nọ na akụlụ na ahịa. Ọ bụrụ obodo EFCC na-alụ ọrụ, ọ bụ dịka na foreign country ka unu nọ, ọ bụ ka EFCC jidu na-asị gị kedu ebe ife ị na-alụ wee na-akpata ego a, gịnị ka ị ga-akọlụ onye ahụ? What will you tell? Ka ife ị ga-akọ ịnọkọta na ifebe ego without ịlụ ọrụ? Ịnọkọta na ifebe ego without ịlụ ọrụ? Maazị Chimex, greetings. O jogburu ude na-esigbo nkakwụ maka na ị ga-afụ onye na-eme ọfụma. Ife onye na-eme ọfụma mana the unu ji eme onye ha afụbazi onwe ya na ọ dị eme ọfụma. Ịnọkọta na esi m that na-eji mmadụ aka na Kuala Lumpur na ị ga-emenwu ka onye ahụ pụta ka enye gị ego, mana maazị nọ na DSS dungeon na Abuja na-azọ your own freedom. Mmiri enwe ilo ọkala akwa agbanigo, ọkọwago, tie mkpu ka nwoke ya na ndị ụfọdụ ya na ọbụla onye ọzọkwa na-ekpupụ ụlọ okpu ege bụ nwanne anyị nwaanyị nọ UK a na-akpọ mmiri enwe ilo Uche Orafa, I think. Nne anyị a na-agba n'isi ike n'ịkọwa ọdịnala ya na ịgwa ndị be anyị maka ịgwọ ọgwụ adịrọ mma. Ha na-abụ mmiri enwe ilo nwoke na nwaanyị a na-agba n'isi ike. Mana nke ndị ọzọ a na-apụta na-agwa anyị ịgwọ ọgwụ mmiri enwe ilo ọkala akwa adịrọ against mmadụ ije gwọta n'ụmalụ. Ihe ọ sị gị ọ dị against ịgwọ ọgwụ ego. Ịgwọ ọgwụ ego jogburu ude na-emasị gbuo nkakwụ. Ihe ndị akpọ nwanne anyị nwoke akwọkụkọ tiwere akị bụ maka na ọnyanwa bụ isi afọ wee kwaba okpu na ọ dịsi oke ite asịla Igbo bụ osi Igbo bụ asịla na Facebook
na-emebizi ụmụazị anyị ọnyanwa na-ebutie onye akọsụrụ ya. Enwere onye ọzọ mbupụtara ya na social media nnabụlọ akwa ọkụkọ tiwere akị, and ọ na-eduhiezi many of our youth. Ọ na-emezi many of our youth ime things na-ezi and ọ na-akọsụzi our youth ịdị laziness. Ọ dịlọ mma. O kwesịrị ka ihe anụ abụrụ ihe ri na-esi n'aka dibịa wee na-apụta. Nwa perikoma, fefe perikoma, ọ na-agbani na-akọwalụ ndị be anyị, mana ndị be anyị onye ọbụla chọrọ ibute ike. O mezie onye ọbụla onye ọ na-achọrọ ibute ike, mana onye Igbo ọbụla mbụ onye Igbo nwụjulali anyị afọ nọlanị wee chee echiche mara ihe bụ ịgwọ ọgwụ. Ọ ga-ama na onwere obodo even family na-agwọ ọgwụ na-adị nkịrịka. Family na-agwọ oke ọgwụ na-adị nkịrịka. Ụdị ọrịa dị iche iche na dị n'ala Igbo, ndị dibịa anụ a niile wee na-efegharị ma o nwere nke na-agwọ ọrịa ka ebe dibịa mgbọrọgwụ na-akpa akwụkwọ anyị nọzi. Ọya ya gbanwa dibịa o jebe na ụlọ ọgwụ jegolo ọgwụ onye ọcha lụrụ gị. Gịnị ka eji wee lụdata ọgwụ kemikal ewetara n'ala nna gị? Mgbọrọgwụ na mkpa akwụkwọ ahụ ka ha convert to ọgwụ ahụ ị na-eje egolu. Mana gị nwa bụ nwa dibịa akpọ dọkịta, ị nwere ike ime. Ị nwere ozi ike ime ịgwọ ordinary isi ọwụwa. Ị nwere ike ịgwọ arụ ọkụ. Una mana enwere ozi dịsa enwere osisi a na-akpọ dogoyaro, aneni of you ya. O nwere ọhịa kịta ịmakwa n'ọlụ ndị dibịa iwepụta ofu ọhịa kwọnya odozu mkpụrụ osisi dị iche iche eji agwọ ọrịa. Ịbịa n'obodo dị iche iche, ihe ahụ ha ji biri, ha na-ewepụta one particular place azụ dat nke ihe ahụ yara ịkọ ha. Dogoyaro na-ana n'ike. M na-echeta ọ bụrụ na ịba mbọ arụ ọkụ na-eme gị, anyị je kpata dogoyaro, kpata ogolish, egbunye n'ite, asị gị ji ekpu ọgwụ. Anyị aka na-eme ya ka eri ọlụ ndị bụ ndị dibịa. Ị na-abịa kọọla anyị oke ite asị na ibobosi onye nke apụtasị gị na ya nwere oke ọgwụ. Enwere m oke ọgwụ, nzipụrụ gị 20 demons, enwere m 72 demons. All these things unu nwere ya, mana ị na-eyuzu laptọpụ onye ọcha lụ wee bịa na-agwa anya kee laptọpụ gị. Why na iwere ya wee lụpụta your own laptop ka efi anya? Ị nwere atịkpa, ị nwere oke ọgwụ, ị nwere akpaka ka ọ gịnị ka ọ na-abịa, ị nwere nke a, mana fon ị na-eyuzu wee na-ekwu ebe onye ọcha lụrụ ya. Onye ọcha check ya na the world most richest people. Enwere onye Igbo nọ na ya. Top 50 richest men in the world, onye Igbo nọ na ya. Enwere native doctor nọ na ya. Enwere onye Igbo nọ na ya, native doctor nọ na ya. Ke ịmalụ no business ka eji abụ rich man. All business. Ihe akịta remote. All remote TV. Onye ọcha lụrụ ya. Amosu nke ko juel ya. Amosu abụrụ ihe ọjọọ. Mana ndị tọnụ ya to ihe ọjọọ bụ ndị isi ojii. Obodo Italo anọ ha na-celebrate amosu every year. Every blessed year ha na-eme the festival of witch. Ma Junu ke nke ndị Africa gịnị ka ha ji eme? Onye kwe shaka Igbo very soon iweta picture m shim na ị ga-atụ m ọgwụ. Maka na m kwuru eziokwu. And eji m ohere a wee na-awa ọnụ nwa amadi a na-akpọ J-Park. J-Park na-alafu our youth. J-Park mgbe ya bụ oti mkpu akwụkwọ tiwara akị kongu dibịa n'onwe ya. Unu wepụ n'ata aka n'ihe ọjọọ na ọ dịlọ mma. Wekananụ ndị anụ unu na-eziga unu ya anụ a. Chee na ihe unu na-eme, unu na-echekikwa the result of all these actions. Ọgwụ niile unu na-agwọkwa in the next 5 generations. Mgbe ị ga-ebichego ndụ wee na
enwere ike tata ibiche ndụ na echi niile onye na-achọ igwe ibute oke ite wolu nwa gị wee gwa onye bụ oke ite ka ọ nara echie oke uche gị bụ na ejiro nwa onye rich man egwu oke ite. Enwere ike mbọchị ya na-achọ nwa ege ekidnapụ nwa ga-esi na geeti mapụta ndị bụ na ama ọ mapụta ka o jegoro ihe atọrị ya were eje gbuo oke ite. Ị naghị echie tata ebe niile ije onye gbu eberi ala onye gbu eberi amụ onye beberi osekele ikpe ị nara agụ ese. Enwere ike isi na-ejiri nwanna ka m gwa gị onye ụmụ ka m bụ ihe ọbụla ọkwefuru ọgwụ ịma akọlụ m ya akọlụ ịma akọlụ m ya bikọs ebe nnọtụ rapụ na ịbịa Europe ihe dị na ya eme dibịa na mmadụ adị eme dibịa eminụlo na ọmalụ dị trut ọ maghị ebe ọdịnala ọ maghị ebe ọgwụ ashị. Enwere mgbe gboo dibịa ga-agbapụta ọchị gị ga-agụkọta ya mana kịta nụ due to some people ga-achị gị na ọgwụlọgwụ bụ bikos na ị wetara ego ị nọrọzie wee gote ya ahụ eji wee mie mmadụ guys. Anọrọ m ekpeli ihe ọjọọ mana m na-ezi gelu m jee paakị ya ozi anụa gwa anya wepụ aka enwe n'ofe bifo ọrịa aka mmadụ. Ihe ọ na-ebe owokọta isi dibịa na dibịa otike onye ọnụ owokọta isi onye nke na onye nke otike onye ọnụ mgbe rịpakọshọn ya ga-abịa nya malụ na ọ ga-adị daizi oge na-eti mkpu na ya ayịyọ mana onwere ga-agbata arị ọsọ enyemaka. Onye ọbụla ga-esi na-achị ọchị a na-ehe elie na comment section jee paakị okwu anya ọnụ chief of staff ị na-eko vidio ga na-aga viral ị na-akpali ego ma mgbe rịpakọshọn ya ga-abịa iya na-ayọ ayịyọ na Facebook onwere onye ị ga-afụ maka na enwere ụdị ihe ị ga-ebi mete. Onye ọbụla bịara itinye aka dị mma ahụ ji gị aka ga-agwa onye ahụ itinye aka ịda ụbịam. Enwere ife ndị Igbo na-alụpụta jekenanụ n'ọkwa ọgbakọ unu si apụta jeke na ọgbakọ ịfụ ka ọba dị ọba dịka obodo mmadụ ọba dịka obodo ụmụ anụmanụ ọba ebe akwụkwọ si wee bịa dịka obodo ụmụ anụmanụ ọ constant electricity kunu nwe ọ running water dị n'ọba ọ good road dị n'ọba ka ọ good hospitals dị n'ọba ka afa skuulu dị n'ọba ka afa federal gọọmenti dị n'ọba agọtala odosis n'ọgwụ. Bịa na Anambra be anyị Anambra amala ife bụ international airport mana anyị nwecha ọdịsi oke ite dibias mana unu ejiri wee gwọta mana ndị ugwu nne nwelo nnanara agwọ oke ite nwegide nwee ma dry seaport hemelo mkpọtụ ya nekene ihe ndị be anyị na-aṅụsisi n'Imo steeti. Imo steeti tata ịmakwa na n'Imo steeti na mmadụ nwụrụ kịta na analozi emebere alụdị ya ada emezi marriage iyara iji ego kịta kpolu sekuriti kpoju ebe niile imame marriage na Imo steeti imame beria na Imo steeti. Bịa na Anambra be anyị n'ihe ala ịma na ada eme marriage dị akwa ọkụkọ ị nwere idea na ada emezi marriage n'ihe ala na mmadụ nwụrụ kịta na-atụkpu onye n'imi na ada enwezi ọgbakọ more than 10 people n'ihe ala. Ị nwere idea alụsi ego unu enwere idea this thing. Jeff nọ na Asaba ị nwere idea na be nna gị na ada emezi marriage na ya ike ị na-eche ka olute na your
Sorry, network just know like that, no. Before I'm my data. We must continue. Biafra freedom anyị na-azọ abụlọ sọsọ ijos nweta Biafra. Anyị ama nweta Biafra. Ebe anyị nweta anyị na-agba ọsọ n'ime. Biafra anyị na-azọ Biafra eziokwu na ndụ. We must say the truth at all cost. Anyị ga na-ekwu eziokwu maka na eziokwu bụ ndụ. Ihe ndị dibịa niile kwesịrị ịdị na-akọwala anyị nkịta bụ ọ bụrụ na isi na-awa gị ngị na mgbọrọgwụ ọ na-ekpa akwụkwọ na ihe ị ga-akpata nwụọ ọnya ka isi ahụ kwụsị. By this time ekwesịgo ka ndị dibịa anyị na-alụpụta ọgwụ dị iche iche eji mgbọrọgwụ na akpa akwụkwọ na-eli n'ahịa dị iche iche na-eli ebe niile. Ekwesịgo ka ndị dibịa nọ na be anyị nwee ife eji malụ ha ọbụla ya nụ anyị na-eme. Alụsị ego global si na ya nwee 25 demons oge ezigalụ Mathias Ezeakwu. Ị ma na ihe Mathias mmegolu n'ala Igbo alụsị ego family for more than 1,000 years generation one quarter of it o wee na-ewetali ọnụ. Ndị na-akọ my network bịa ndị dibịa una na-akọ m nsị ụna nwekwana ya nwe. Isi na-ebu ogidi na-ebu ogidi, isi na-ada ebu ogidi bụrụ ogidi anyị ji enye onu ọnwa na-echebe ka mbụ ọkụnụ wata. Anọrọ m n'ihe na-eme ihe mpi anya nọrọ m ya. Na-ebe mfụ alụ mkpọ ọnya alụ, mfụ ihe ọma mkpọ ọnya ihe ọma. Unu bịa n'obodo Italy na Gucci a akwa na-eyi ọ na-alụ ya. Giorgio Armani ọ Italy na-alụ ya. Fiat bụ Italy na-alụ ya. Ihe Italy ji emepụta ya bụ na ha gwọtara ya, ha gụrụ ya n'akwụkwọ, ha ji through their own thing ihe ha believe ya wee mepụta ya. Gold ahụ ị na-anya tata bụ mmadụ lụrụ ya, mmadụ convert ya to chain. Ị nwere idea na oil dị na be nna? Ị nwere ike niile a, alụsị ego nwere ike niile a, akwa ọkụkọ wee nwee ike niile a, ndị dibịa niile ajụ na Facebook unu niile nwechara ike a. Ma Britain na-amị oil dị na be nna gị na-pollute the land. Unu enwere ike iji ọgwụ anụ a wee chụpụ Britain. Unu enwere ike iji oil anụ a wee chụpụ Germany. Unu nwere ike na more than 51 country na-amị oil na Biafraland tata na free. Ha da akwụ ụgwọ dị oil. Unu mana more than 51 countries na-amị oil nna ndị lụ gị na nna gị na ụmụ gị ị ga-eji wee kpata ego. Ị nidili iji gwọbọ mmadụ oke ite ka onye ahụ kpata ego. Ihe unu kwesịrị ime njikọ aka anụ a unu eweli chụpụ ndị ahụ na-amị dị oyi. Dubai unu na-eje una mana oyi ka ha ji wee nọrọ ebe ahụ. Kata bịa na Russia na aba mba bụ oyi, mana
ndị ọcha gụrụ oke ite wee mbuli ego ha bụ. Ọ bụ oke ite ka Mark Zuckerberg ịkọ ngwọ wee lụpụta Facebook. Ihe oke ite ahụ na-agwọ na-eme ndị be anyị ihe ha kwesịrị ịma ha ma mezie. Dibịa ọdịnala tata na-agwọzi oke ite. Onye dibịa mpụta tata ọsị gị na onyenwa bụ nke na-agwọ ọbara ọla bụ ọgụ. Ị na-agwọ ọbara ọla bụ ọgụ mana ibi na mod house. Ị na-agwọ ọbara ọla bụ ọgwụ mana ị nwere iji egwepụta n'ọka ebutelu gị ego ka i wee ilie ndị mmadụ ma ugwu wee bụrụ ọgaranya. Nwaanyị ịgwọla ọlụ onwe gị bife pụtawa. Ị kwesịrị ịgwọla onwe gị data ọbara ọla, gwọọla onwe gị oke ite. Na ọ bụrụ iwere ego ndị mmadụ wee gwọcha wee lụ na enisi na ịkpatara ego. Ka afụ ajụọ gị gịnị ka ị na-alụ bifo na gịnị ka ị ga-agwa onye ahụ. And ndị Igbo, ndị nze na ọzọ, ndị igwe, ndị elders, ndị okenye nọ n'ụlọ ụmụazị anụwa, bikos ụmụazị ka ndị a niile bụ. Ọkwa bido na akwa bụ obele nwa n'ebe m nọ, Jeff Ezobi bụ obele nwa, alụsị ego ndị a niile nwebeghị onye ha lụ 30 years. Ihe niile a na-eme na-ezuzu ya na Facebook, ihe niile anụ a na-ifụ na-akpụ dị agwa na Facebook, o nwebeghị onye niile ụmụazị. Enwebeghị onye m ife a na-akọ, maka na onwere okenye m ga-apụta soro fanaki ihe a ha na-akọ. Oyi a ha na-eme kịta kpata ndị Igbo ji ekwu okwu na-asị ofeke malụ ọgwụ mmadụ a ga-afọdịkwa. Ana m ayị unu ka ọ bụla ayịyọ, sinu na Facebook pụọ, kwụsị na ịlafu ụmụazị na-etogote etogote, kwụsị na ịlafu ụmụ obele nwa, allow ụmụazị to grow and pursue their destiny. Ịmatata na enwerozi ndị kwere aga skuul. Unu na-enekwa ụmụ Igbo anya na ha da agazi skuul. Onye 15 years onye nọ university chọrọ ịdị na-agba benz na university maka na ọ chọrọ ibute oke ite. Before unu emebe something, check the repercussions of ihe unu na-eme. Chekenu anyị kpụ ndị ụka n'ọnụ na ndị ụka na-egwu anyị wayo. Ọ bụzi aka anụ akụnụ ga-eji wee chụpụ ndị ụka nwa. Ịchọrọ ịkwụsị 419 ndị pastọ wee weruzie a greater 419 wee nabata. Ọ dịlọ mma. And ndị okenye na our elders gba nkịtị ihe anụwa wee na-eme, unu sokwa wee na-contribute. Ndị igwe ọba nwere igwe, Aguleri nwere igwe, ha nwere traditional prime ministers. Nkwesịrị call these people to order. Mmadụ ụtọ na onwere ozi onye aka ya dị ọcha, onwere onye ọbụla corruption ji ebe niile. Unu na-eje na-agwa ọlụ na ọgwụ. O nwere ike ọ bụ na igwolugo oke ite dosa na be gị, ị nweziri onye ị ga-eji gwa ya bụ nwa dibịa ya ngwazi na ị nweziri ọnụ iji agwa ya bụ nwa dibịa agwọzi na ọ dịlọ mma. Ndị elders nọ na village kwesịrị itinye ebe dịsa okwu of oke ite ọnụ. Maka gịnị ka m ji maka ya wee na-ekwu ya, the repercussion of ihe ọ ga-eweta n'ala Igbo. Ọ ga-ajọgbu udene ma sigbuo nkakwụ. Jeenụ gwaba ndị be anyị ọ na-eji mgbọrọgwụ na mkpa akwụkwọ wee na-agwọ ọrịa dị iche iche. Ndị okenye kwesịrị itinye ọnụ gwa ndị anụ a ha kwụsị. Unu atọnụ n'ala Igbo to ọgwụ ego grand. Unu atọnụ n'ala Igbo to ebe a na-agwọ ọgwụ ego grand. Enwere ozi dibịa na-agba afa na. Ị mana mgbe gboo bụ ije ebe dibịa ọlụchalụ gị ọlụ, mgbe ọlụ ahụ ule ihe ọbụla iji weta elie, dibịa na-eri nazi pasenteji o ji eme gịnị.
So now ndị anụ asị gị na ha na-agwa oke ite ifu the reason ha ma support ka Biafra wee bịa because Biafra bịa onye ya abịabeghị igwe oke ite gịnị ka ọ na-agwa ọrịa afọ ị ga nwaasị na ibu nwa dibịa ya na-alụ ọrụ onye ka ị na-emelụ dị dibịa isi na ị na-afụ echi ị na-eme nke a ị na-eme nke ọzọ mana o nwebeghị ife anyị funu mee n'ala Igbo since 1960 Nigeria nwere independent wee ruo tata ndị Igbo na-ata afụ o nwebe onye unu pụtasị na ị ga-end dị ike. Ana m awọchị nwanne anyị nwaanyị Chioma Baby nwere ife okwu na ife onyonyo ya ọ sị that na Maazị Nnamdi Kanu ịpụta nenidi nwa dibịa aka ya dị ọcha iji wee chụọ some setting na aja dị iche iche na nwaanyị anaghị eje na obi ndị ichie which is 100% true. Mmaji unu ọnụ na-afụbeghị ife onyonyo ahụ nwanne anyị nwaanyị ame ka unu binye ọtọ gaa mee ya ha okwu ọnụ na-achọrọ ka maazị pụta unu achọrọ ka Biafrans nwere onwe ha ọmbụnụ unu ga-anọgide dị oti Fulani arọ na anyị over before na amalụ that na agụ nọ n'akịrịka. Chioma Baby si na nwa dibịa aka ya dị ọcha ọ bụrụ na aka gị dị ọcha ị kwesịghị ime ife ahụ okwu. Ameni dibịa ka aka dị ọcha n'ala Igbo kedu ife eji malụ ndị dibịa n'ala Igbo ndị dibịa ka ezi ọ bụrụ ka isi waba mmadụ na ka afa nwa dibịa ga-asị anya jee na nke ọ bụrụ ka mmiri yara iro na n'ụkọ mmiri na-akọ ka nwa dibịa ga-asị isi jebe na nke na nwa dibịa na ha mmiri kedu nwa dibịa na-agba ọkpụkpụ dibịa niile nọ n'oke ite na-alụ họteelụ or investment many people ka họteelụ ihe dị ịbịa n'ala Igbo tata ọ họteelụ juru ebe niile na-alụlụ ashawa ụlọ. Ameni Fulani na-alụ họteelụ Dangote bụ ihe ọ na-alụ company industries ọ na-asọ nsọ n'ala Igbo enwe company nọ n'ala Igbo nwee 4,000 workers start enwe company nọ n'ala Igbo nwelu up to 4,000 workers ifunu ga na-enebe anya na ị gaa n'Imo steeti tata họteelụ aka nri aka ekpe filling station Anambra ebe niile filling station na họteelụ all the only investment. Unu na-agwọ ọgwụ kedu ọgwụ ihe unu na-agwọpụta ọgwụ ịkọ mmadụ nsị alụsị m na-egbu ọgwụ m na-egbu mmadụ onye jide gị ụgwọ ọbịa na-egbu onye mgbe elu bụ elu onye jide gị ụgwọ ikpe nya na alụsị bụ ikpe ka ikpere onye ahụ o jee gbata dị ụgwọ iwelu foonu kịta kpọọ akwa alụsị ego global ka akpọ dadị Metusela akpọrọ ya ọcha 700,000 ka ọ ga-eji ka ọjụlọdịa ka problem ọgbalọda afa ọjọọ sụcha 700,000 now agụlụ 700,000 nye gị iwelu bịa gụbe ndị mmadụ wayo nya ka agụlụ 700,000 nye gị. Ndị Igbo ka anyị binye ite na ọtọkwa ụmụ anyị ka ndị anụ a na-emebisi ụmụ anyị ka ndị a na-emebi ọ bụla onye kwuo onye akpa na-etiwe ụmụ dibịa niile ajụ na Facebook ha kwụsị ife anụ a ha na-eme unu kwụsị ya n'ojogbulude na-etigbuo nkakwu ihe ha oyitelodo omenala ọ dị few nne ihe omenala eni dibịa ọ bụla sị gị na ya na-agwa ọlụgo ọbara ole na ya na-agwa ọlụgo awele na ya na-agwa ọlụgo kite that is dibịa dị evil ekwesịrị ịba mbịa n'ala Igbo ị na-agwụgo dị kwesịrị ịpụta na Facebook ọ ịpụta ebe mmadụ nọ bịa kwuo na ị na-agwa oke ite maka na mgbe ị kwurie ị na-emezi ụmụ anyị aga na skuul kedu ozi onye ga-agụ injinia ị na-ajụkwa na onwe unu ọ bụ aka anụ anyị ji na kedu onye ga-abụzi injinia kedu onye ga-abụ lọya kedu onwere onye ga-like ịgbaba mbọ stres bụ onwe ya onwelo so ana m ya ndị dịka akwa ọkụkọ tiwela akị Jeff alụsị ego okongwu dibịa nke gị ka njọ nọ nke gị nwa na-ebe mmekete gị anya mara m ife ị na-eyi m eyi
nwa dibịa onye ọbụla mgba chọkụ n'anya ọ nka nru n'anya eme onye ahụ advertise kpọpụta onye asị ndị mmadụ jebe na nke ị na-ajụ gị na nna gị mee dibịa ọ dibịa asa ahịa ka nna gị mee ma ajụga n'ego kongu dibịa ọ dibịa ọsa ahịa ka nna gị mee so ọsa ahịa ka nna gị na-agba iwe sị na nna gị na-eme dibịa nya nna ma ajụga ihe ị na-eme na nna gị dị proud of you nna gị na ma jụọ gị kongu dibịa ife dị iche nna gị nọrụ n'ala mmụọ dị ancestors ebe ọ nọ na ọ dị gị ka ya na-akụlụ gị aka n'ihe ị na-ezuzu na ị na-agba ọsọ ahịa dibịa ị ga na-eme ihe nna gị ga-eji dị proud of you ebe ọ bụ na ọ nọ the same question a njụrụ okongu dibịa ka m na-ajụ alụsị ego global nsị na ya mbụ onye Aguleri because afụbeghị m ebe onye Aguleri na-eti mkpu na-etiru nna-eme ihe ọ na-eme nna ga dị proud of ihe ahụ ị na-eme is your father proud of you ị ga-ajụ onwe gị ese anara m akpali onye ọbụla abịara m mkpali mana question a na-ajụ unu na nna unu ọ bụ ọsọ ahịa dibịa ka ha gba before ha nwụrụ iji achị na nna unu because ihe unu na-eme kịta bụ ihe m mụtara n'aka nna unu ọ bụrụ na ị mụtara ịgba asa ahịa n'aka nna gị kedu ebe ifuli ịmakwa na ife a na-afụlọ ife afụ n'ọnụ nwa ewu ewee fịa na ife a na-afụlọ na nne ewu wee fịa n'ọnụ nwa gbaalụ ịmalụ na-ekpopụta manner of ihe nna amaghị isi onye pụtọchi gị na ya na-agwọ awele onye nka na ya na-eme dibịa onye nka na ke ụdịdị eme adị m eputu challenge on all of you nya nwee dibịa si na kalarụ kpọpụta maazị gwa anyị date maazị ya pụta and ihe bịa the exact date onwere onye unu ga-ekwu ya unu niile sichara ike n'ala Igbo mana ife obere nwa Fulani ga-anyị unu ọda sit at home na nọlụ every Monday we sit at home n'ala Igbo mana unu ji ike unu amara the cause unu anaghị achọ the solution ọ na-ala Igbo dị kịta ọ na-atụ unu ụtọ ala Igbo nwere onye ọ na-atụ ụtọ the condition of ala Igbo tata nwere onye unu ọ na-atụ ụtọ iwepụta 200,000 ike isi na ị na-eme giveaway egole 200,000 n'iro olulo 300 euro imona ị ga-agwọlụ mmadụ ọgwụ ka ọ mebe yawu ahụ ọ na-eme ijuru onwe gị ese kọntrị ahụ ya eje medi yawu their native doctors adị ọnụnụ dị unu wee jebe die onye ngalụ gold na mmalụ ma fake gold n'onu ọngalụ na-akpụ kpụrụ gold na-aṅa gold ka ya si na ewu akwụnye chen n'onu odosinse amara m ka ndị be anyị si eme omume that is why ndị respect aka m na-ekwu ya ọkwa ifu Mathias Ezeakụ that man any dibia nnọkọta wee weta elu that man ọnụ Chineke nọ n'eluigwe ga-akpọ ezinụlọ dibia ahụ ọkụ maka na ihe Mathias mmegolu n'ala Igbo o nwebeghị onye unu ga-eme 1/4 of it ịkpọrọ onwe gị dibia mana ị gaghị agwọ ndị mmadụ ọrịa ịkpọrọ onwe gị dibịa ị nweghị ihe ị na-alụ na onye ga-agwọrọ oke ite ka ị na-achọ ya ga-enye gị ego ka ị wee gwọrọ onye ahụ oke ite ma ụmụ nwanne unu niile na-atacha afụ n'otu n'otu your village people ịgwachabela ọlụ ha oke ite ịma agwọ oke ite ị ga-egbu itegodu village gị ka ọ dị ka Canada ji Aguleri tata ka ụbọchị Aguleri nwere ọkụ ka ụzọ eji eji Aguleri ọkwa disem ụzọ ya mere m ka eji eji Aguleri alụrị alụ from 33 to Aguleri je gbara kịta m ka na adị iluo n'ezu ọma mbala ịma na ada ụzọ na-akwado imebi mana ihe ele ga-ekwe gị isi bụrụ onye Aguleri chi ị na-eme dibịa ọ dịsị ụmụ dibịa na ya jee na dia village ka ịfụgodu ka ọ dị jee na dia local government ha emepụtabere ọnụ ha na dibịa elu na ada eme unu ipetition nwe 25 demons kuchi 25 demons wee dị eze ihe dị a dose eze pụrụ 37 teeth pụju ọnụ na-achị n'inwe 27 demons ị ga-ese ndịle Mathias 25 demons
mana ịlụpụta nwụrụ hospital for your own village. Ịgbapụlo mmiri na your village mana ị nwere 25 demons. That demons amalọ ka eji egbubo hole ka ọ gịnị? Ọ na your 25 demons amalọ ka eji awa ya ọkụ. 25 demons gị a amalọ ka eji eweta company. 25 demons gị a ọ na amalọ ka eji edevelop obodo. Ị menugo travel, ị na-emekwa the travel. Ị na-ejekwa ịmakwa na enwere ya na-akpọ electricity. Ị na-emekwa travel mali ya na-akpọ development. Ị na-emekwa travel ma enwere ya na-akpọ maternity. Ị ma na enwere hospital ndị in charge of transplanting of heart. Ị ma na enwere ebu hospital na-eme transplant of a kidney. Onye unu yoba ya na Russia, India na-agwọchi ọgwụ ike. That is why ndị dibịa ndị India nji wee gbagide mbọ India wee bụrụ the best in terms of a hospital because their dibịa bụ mgbọrọgwụ na akpa akwụkwọ. The best doctor enwere tata bụ na India ka ị ga-afịa. And this kind challenge ka nchọ ka akwa ọkụkọ tiwere akụ take India as a challenge. Mekena ihe ndị dibịa ndị India na-eme by make sure na ndị Igbo bụ the best doctors in the whole world. Egbe igwe nwanne anyị nwoke egbe igwe Kingsley Orji nke na-eme ife onyonyo. Egbe igwe gbajiri ụkwụ na accident onwe for more than 4 years if I'm not mistaken. Ọ tara afụfụ ya na Nigeria enwenwulu ebe a gwọtanwulie ọ India ka apagarie. Egbe igwe jizi ụkwụ ya na-agba aga ije tata ọ bụ India merie. How many months ka spend there wee gaba ije? Mana unu nwa bịa nsu na unu na-agwọ nke a na-agwọ nke a. Why na na-emenwulu egbe igwe ka ọ ga ije? Ọ bụrụ na ọ bụghị India, egbe igwe ka nọ na wheelchair na-aga ije tata ọkwa. Mana God be the glory, baby ọkụ and the rest fly him to India. Ndị dibịa dịka akwa ọkụkọ tiwere akị, dibịa dịka alụsị ego, dibịa dịka Jeff ọha nwa jikọrọ aka gbazie ọkpụkpụ niile mgbajiri agbaji na ahụ nwanne anyị nwoke egbe igwe gbazie nya egbe igwe agaba ije tata. So unu na-amalụ na unu ga-eweta mgbọrọgwụ ahụ na mkpa akwụkwọ ahụ welie pakeji enya mee nya yi na-ewe adị preserve. Onye isi na-awa asị anya ji egweta ọgwụ Igbo dọ na-adị ọna ka ọ nwụọ. Onye afọ na-alụ asị anya ji egote ọgwụ dị ọna inidilo ihe ị nọrụ bụ ịlụpụta dị ọgwụ enwe marketers ndị ga na-elie ọ bụrụ Igbo made. Ọhịa ka a na-akpọ ọ bụ na ihe ka imepela anya akwa nga anọ na-eto gị na-achị ka mmadụ chi gị congratulations n'elu họteelụ. Mana o dibịa ka ịhụ na ọ bụrụ ịlụlọ ọla anyị ụlọ ọgwụ asị nwa dibịa ịbụ ịlụlọ ọla anyị ikpotelo ndị ga convert lo that dogoyaro to another way of iju wee gwọ ịba ọdịna mkpụrụ na mkpụrụ oyi na another way convert nwere. Mana anyị ga-abịachi gị congratulations n'ịkpọta ndị China ọ n'ịkpọta ndị ọzọ ndị ọcha ha bịa lụọlụ gị họteelụ ka isi gị congratulations. Mba na ọ dibịa ka ịhụ dibịa na English wụ doctor. Ihe kwesịrị ime investment is your area of specialization. Mee investment na ụlọ ọgwụ ihe kwesịrị ịnọ ya. Ihe kwesịrị ịnọ n'afọ bụ ndị nrịanrịa. Ọ bụla onye kwu onye mkpụrụ amị agbawa, onye kwu onye ọnwụ isisi kpụta ya ka egbuo na maka na onye ahụ kwuru eziokwu. Họteelụ gị a na ke ndị ga na lọnch ni onye na-ayọ ọya kidney ga-abịa lọji anyị. Ije tata na-enwe anything coronavirus pụtara enwe dibịa gwọnwu coronavirus. Mgbe elu bụ elu mgbe ọya dị aṅa pụta ndị dibịa ga-agbaba afa gaa n'ime ọhịa gaa chọwa mgbọrọgwụ ga-eji wee gwọọ dịsa ọrịa. Una ama ego one ndị China buru maka coronavirus? Una ama ego one ndị India buru mbukpuru ime nọ maka coronavirus? Una ama ego one America bukpuru n'ime nọ maka coronavirus? Unu nwa bụ ndị dibịa ka nke unu bukpuru n'ime nọ unu mụtara ịgwọ nsị ịgwọ nkịrịka ọgwụ na-enwere ebe eji aga.
onye wee ite isu n'aka ọnya nsị onye bịa ịlụ unu na ụgwọ ọgwụ enye poison ihe anụ a bụ dibịa unu kwesịrị ịdị na-eme ọ this kind dibịa ka unu kwesịrị ịdị na-eme na-enwe m ike nụ na ndị mee dibịa dịka unu enwere idea na unu bụchi ike niile ma o nwere eni igwe nọ n'ala Igbo na-enye respect na Nigeria kedu ife kpatara ya maka na unu emepụtara ọnụ unu taa ga-alụ m akwa ọkụkọ tiwere akị alụsi ego ihe dị na Asaba na ọdịzụ dibịa asị anụ ha na-efe ya taa ga ha ahịa ka mụ na ha kpa nkata ka nkụzi elu ha dị ọlụ maka na onwere onye n'ime ha ma ọlụ ha nwa dibịa na-alụ họteelụ ịlụcha anya ka patient gị bilini ya ka onye bilini ịlụlụ ụlọ ọgwụ ịchọ ime investment na your area of specialization Mark Zuckerberg ị nwere idea na ogologo Instagram golu WhatsApp ihe a bụ area ọ nọ na ya ikwechi by now anyị na-anụ na akwa ọkụkọ n'ọnya ahụ rụpụtara ọgwụ eji ebi nwụọ na appendix na-eme gị ịṅụọ dịsa ọgwụ appendix ahụ ana ekwechi by now anyị na-anụ that na Jeff Obi Eze Obi na Asaba na ọ rụpụtara ọgwụ ebe anyị na-eme gị ịṅụọ dịsa ọgwụ anyị ahụ ana I kwesịrị by now anyị na-anụ that na alụsị ego global na ọlụpụtara ọgwụ ebe afọ ime na-eme nwaanyị ọnwụọ dịsọ ọgwụ afọ ime ọmụọ nwa n'udo oyi anyị kwesịrị ịdị na-anụ from unu anyị kwesịrị ịdị na-anụ that na ndị Fulani na-egbu mmadụ na-amụfu akwa ọkụkọ wee pụta wee gaa ọfọ gwacha ọfọ wee maa ọjịa naanị more than thousands of Fulani anwụba mgbe ndị Fulani chi efi ha wee gaa na one sacred land na Yoruba land enwe ịmana agbarakata enigwe si from nowhere gbagbuo more than 200 Fulani cows since that day funugo na Fulani bụ ehi ha jedie onye jama ndị dibịa ọ bụla bịa mewe ọnụ na-akọ na iji ebulu ọmụ abụ nwa dibịa ọbala na-agba ọbala ole bụ ọgwụ Fulani enye godi gbaba ọsọ ordinary AK-47 ikwu ọsọ asị gị apụta n'ime ụlọ apụta na outside on Monday ịkadelu n'ime ụlọ gị ị na-azanya dike n'ime ụlọ ọmụ a bụ Maazị Achebe Paul MAP eziokwu bụ ndụ m ga na-agwa unu nke bụ eziokwu isi na a na-akpali gị n'inikwunye ebunu ininyere ebunu na ihe dị obere nwa na-amụ ọrụ apụta nwụla ebunu inyere ego jee pak anọlụ na-eti mkpu onye dibịa wentere ihe dị a na maketi nkịtị jide ndị Igbo na-ana ndị Igbo n'iyi all in the name of omenala ahụ anyị na-eme omenala ma jụ unu ọnụ na-afụlọ ihe na-eme n'Imo steeti kedu ebe ike unu dị n'ihu anya unu ka unu nọ ndị Imo steeti eje n'ebe na-tụnyelu Emeka ihe dị ọha o win election iyo okorokoro Fulani ewepụ ihe dị ọha tinye Hope Uzodimma today ọnwụ na-ada n'Imo steeti unu enwere ike ịpụta kwụsị dị ọnwụ enwere ga-ekwu ya ụjọ na-atụ onye ọbụla ekwu n'okwu na maka anyị ikwuka n'okwu akwa na-agwọ ọgwụ ikwu okwu na-akpakọ gị nsị mana ọkọla onye ji Maazị Nnamdi Kanu nsị ọkọbeghị akpaka ya dị nsị gus ndị Igbo niile na-emebisi ọkọbelọ ndị ji nsị na onye Igbo ibiekọ ya akọ nsị ma achọrọ m ịnụ data okwu Biafra ya na-ekwu okwu ọ na olubeghị ọ na-akwa bụrụ onye Biafra alụsị ego global na ịbụrụ onye Biafra so mbọsị a ga-akpọpụta Maazị Nnamdi Kanu kịta ọ na-abịa si n'ụnụ alụrụ ọrụ ya Chineke wee kpọọ onye ahụ ọkụ daadị o nwebeghịkwa onye unu na egwu kwue pụta
mee ife kwesịrị ime ka maazị pụta ka e wee nwee ike weta Biafra. Mgbe elu bụ elu na ebe obodo takata ụfụ, ndị dibịa pụta ha mee ihe ha ji ebulu ndị dibịa, ife sie ike ha mee nya. Mana kịta aka na afụ n'anya onye bịa fee ego onye ọcha, onye mee mistake kịta akpọ ọnya na London, ọmanyibe nna kpọrọ ya na London, mana mmadụ mee London o ji wee dịka o ji wee bụrụ London. Ime obodo ọba dịka London ọ na-asụ unu nsọ una, mana many of you ejebe Aguleri, ije Aguleri mana Aguleri emali ebu development. That is why ndị agwa enwela obodo nọ na Nigeria ama ihe development, because anara m aka Aguleri ọnụ before ndị Aguleri asị na nna akpali ha. Even ọmụba anyị adịlo develop, my own village adịlo develop. Onwela obodo nọ data Anambra dị develop. Jegodo Ọnịcha na anyị na-afụ ije Ọnịcha dịka obodo mmadụ na-ebi ya. On Monday sit at home, gaa na Ọnịcha ka ịfụ ka dị ụzọ ebe niile na-esi isi. Then onye si Anambra pụta na-etu ọnụ bịa village in Italy here, iji agbụ that is ndị gị dapụ na anyị were erie. Everywhere is tied up. Before mmadụ achị na nna akpali ndị agụ, ọ nwerekwa obodo nna akpali o, n'ihe eziokwu ka nna agwa unu. Achọrọ m mmeketa mpụta na social media mfụ na mmadụ achị na anya nwere 25 demons iji eme gị. Who your demon help? Ka ebe gị na ya demon nga. Enwere dibịa na-agba afọ ọịsa, enwere dibịa na-agba isi ọwụwa, onwere dibịa na-ara mmiri, enwere dibịa na-agba ọkpụ. Mmiri enwe ile ọkala akwụ bịa ikwu ya asị ị na-agwa ọgwụ bịam, ọ na-agwa gị eziokwu. Ọ bụrụ na mmiri enwe ile anọrọ anaghị eme the right thing, nke agụnye na ndị anụ na-agwa, mana ọ na-agba n'ike ike dị ya. Ofu osisi adịghị eme ọhịa. Sọsi abịagodo onye nke anwekwa ndị ọzọ mana ha anọrọ sie ike ka o ji wee ike. Ọ bụrụ na ndị ọzọ sonye wee na-eme ihe anụ a, eke edozitego ala Igbo. Ọ na-asọsọ Maazị Nnamdi Kanu mgbu the problem of over 70 million population n'isi, onye ọbụla na-aba ya ji wee bụrụ nke a, mana Maazị Sọsa na-ata afụ. Gị na bụ na-ejikọ n'aka ọnụ mee ihe ka ndị Igbo anọlụ na-elekasị. Anyị na-elekasị. Ọ dịlọ mma o, ọ dịlọ mma. Chegharịanụ ma chigharịanụ. Mebizi na omenala Igbo. Ndị anụ a na-agwa oke ite na-emebi omenala Igbo. Ọgwụ ego abụla omenala. Onwere ebe o ji ite omenala. Mgbe egbe mekwana na-ebe onye gwọ ọgwụ ego na-agbalị ọsọ, a na-agbalị omenala Igbo ọsọ. Ịma na-ege ntị ihe ọbụla mmadụ na-eme na-ezo ezo na-eme ebe alụ. Onye si gị na ọgwụ ego bụ ezigbo ihe, onye ahụ ọ gwọrọ ya vidiyo iri etinye n'ife onyonyo. Ịmalụ na igwe oke ite na-ezigbo ihe, I challenge you. Akwa ọkụkọ tiwere akị, I challenge you. Jeff Eze Obi, I challenge you. Alusego Global, I challenge all of you si na unu na-agwa oke ite. Onye ahụ unu ya agwọrụ dị oke ite vidiyo na iri etinye ya n'ọkụ. Vidiyo na-etinye na Facebook. Vidiyo iri why unu je vidiyo sọsọ ụkwụ ya? Maka na ajị ihe. Ifunugo past ebe ọ na-ekpere mmadụ ekpere ya li vidiyo tirie. Ọ bụ ajị ihe ka ị na-agba ọsọ ka ghara ifu iru gị, maka na ị na-eme ajị ihe. Ọ bụ na ị na-eme ajị ihe, ekwesịrị ịdị na vidiyo sọsọ ụkwụ gị, maka na ị chọrọ ka ndị mmadụ mara ife ị ga-eme. Omenala abụla ajọ ihe. Ọ nọ nnọọ kịta nje na ebe ọ na-eme na m ga-ebido iru m, maka na ọbụla ajị ihe. Mana ihe unu ji agba ọsọ ka a ghara ime onye unu gwọrọ oke ite bụ maka na ajị ihe, maka na unu ma ihe njigwe ya. Onye kpata ndị mmadụ ji agba ọsọ eso ndị ụka. Onye mmadụ ji agba ọsọ na-agbala omenala ọsọ, maka na ndị ajọ mmadụ nọ dị ekwelozi ka amalụ ndị bụ ezigbo ndị omenala.
ihe agwọrụ ọ bụrụ na oke ite ka iji ekwu ya na oke ite abụla ajọ ihe. Onye ọbụla bịara igwe oke ite vidiyo iri ma ọ na ịgwọrị oke ite ọ bụ inye gị testimony kpọọ afịa vidiyo iri si na ịgwọrọ onye anụghị oke ite o wee bute ike dị ọna ka ịfụ iri echi niile ka ịfụ ka ọ gbaba ọsọ na shedi. Nwaanyị unu jiri amaketi ndị unu gwọrọ oke ite unu ada amaketi ha. Obulokwu bụrụ ụka ka anyị ka ọnụ ihe dị anyị ga-arapụ ndị nke a ka anyị prichikwa n'ụdị second thing nji maka ya wee bịa maka na anyị ji many things wee bịa mana before m gawa n'iru because m ga-emechi this program n'oge. Na-egenụ m ntị, mmiri enwe ilo ọkala akwụ bụ nwanne m nwoke, alụsị ego global bụ nwanne m nwoke, akwa ọkụkọ tiwere akị bụ nwanne m nwoke, eze obi bụ nwanne m nwoke, nke na-agba ọsọ ahịa si na afịa bụ okongwu dibịa bụkwa nwanne m nwoke, jee paakị bụkwa nwanne m nwoke. Mana anyị ga-agwa onwe anyị eziokwu na ya na-ebe atọba ụtọ ewepụ alụla ana. Unu kwụsị imislead our youth. Preach wee na omenala one nna nna anyị ha nji wee preach anya. Nna nna anyị ha ejiri oke ite na ihe ndị ọzọ wee mee omenala. Maka na aka anụ unu ji na ọ ga-eme ka ndị ụmụ anyị ndị na-etonyite ka ha rapụ ịga akwụkwọ. Ọ ga-eme ụfọdụ igbu nne ha na nna ha iji wee bute oke ite. Ọ ga-eme ụfọdụ fake dibias asị gị gị jee weta isi nne gị ewee gwọọ ọgwụ end of the day nyaba egwu na-ama akpata. Ka anyị nebe n'anya na the repercussions of ihu na-epreach n'ihe onyonyo. Biko nụ ayịyọ ka anyị yọrịa nna ya unu ya, ana m ayị unu ya, kwụsị unu ya. And unu a n'ebe unu pụta ị na-threaten mmadụ with your ọgwụ. Na-ege m ntị, enwekwa ike ndị Igbo anya na-achụrụ unu mbọchị unu ga-egbu onye ama ama, a ga-agbakwa unu ọlụsị unu ahụ ọkụ. Unu meketa ya wee gbuo mmadụ like that, a ga-agba alụsị unu ahụ ọkụ maka na o nwebeghị ihe ọma efu unu ka mee n'ala Igbo. O nwebeghị ihe ọma mfu ndị native doctor mme n'ala Igbo. Ofu ụgbọ bụ ndị native doctor na ndị pastors, the same 419, the same alụla na ndị pastor na-alụ ka unu ka na-alụ kịta. Chegharịanụ ma chigharịanụ, kwụsịnụ ịlụ alụlụ ana na alụlụ ana abụla omenala. Wepụ n'aka n'igwu ndị be anyị wayo, wepụ n'aka na ya na ọ dịlọ mma. Maazị jee paakị, kwụsị ịlagbata isi ụmụnne gị na-abụ, kwụsị ya maka na mbọsị oge eseti ama agụpụkwa gị. Kwụsị ịlagbata isi ụmụnne gị na-abụ na ọ dịlọ mma. Ịlụzi na alụlụ ana, jee paakị wepụ aka enwe n'ofe bifo wọọlụ gị aka mmadụ. And akwọkọtiwere akị and ndị dibịa ndị ọzọ, ọ bụrụ na unu si na oke ite unu na-agwọ na ọ bụrụ mmadụ ka unu ji agwọ ya, gwa na anyị ihe unu ji agwọ oke ite ka anyị malụ na ya. And ka iwepụta mmadụ ka ịgwọba arịa mmadụ. Ọ bụrụ na ọ bụrụ mmadụ gị na-abụ ịgwọ ọrịa dị full village na ka village ahụ ribe ọba niile achọrọ ịkpata ego ka ọ gịnị. Ndị Aguleri niile achọrọ ịkpata ego. Gwagọ na oke ite ahụ ya ma ọ bụrụ na ọ bụrụ mmadụ.
ọ ga-adịla anyị niile na mma na ọ nwere ebe chọrọ ịga. Ka anyị kwụsị na ịlafu ndị be anyị. Once again, onwere onye mkpọrọ asị and onwere onye bụ enemy m ga-agwa gị eziokwu regardless of onye ịbụ. And asị m mmiri enwe ilo ọkala akwụ na nwanne anyị nwaanyị mmiri enwe ilo uche, biko nu jidenu kunu ji na unu na-eme ọfụma. Jidenu kunu ji unu anwa aka anụa, mana ndị nke ọzọ anụa biko nu chegharịanụ, ranụ kunu ji. Wepụ onye na-agụ oke ite anaghị eme announcement ya na social media, anaghị ịmapụtara sef si na ị na-eme oke ite ọgbaalụ ikwukwe n'ihe ebe mmadụ nọ. Anyị nọlụ unu makwa na alụ gba arọ ọbụla omenala, anyị ga-agba nkịtị gbakọta nkịtị na dịsa alụ na eme 1 year eme 2 years anyị chee na omenala Igbo. Enwerozi ndị na-akọwa maka omenala Igbo. Jee paaki bụ akwa ọkụkọ na-akwụ ụgwọ, ọbụla favor ka ọ na-esi ike, ihe is employed by akwa ọkụkọ, so ọnwa jayo na-enweta die ka o ji ezuzu ihe ahụ ọ na-ezuzu. And then m agwa anya nyuchie dị ya, maka na one day ọnya ọ na-agbalụ ndị mmadụ were nyanwa ma na dị ọnya aya na-etinye na ghọta na anyị dị n'ọkwụnyere onwe ya n'ọkụ na social media. O nwere ọkụ ọkwụnyere onwe ya, before you know it akwụpụ ya n'ọkụ. And mpako buru ụzọ ọdịda na-esie ka anyị jikọọ n'aka ka anyị nweta na Biafra. Enweta Biafra, unu ga-afụ na o nwere ebe oke ite, because onye ọbụla ga na-alụ ọrụ, the system ga na-function well. Ya mara anyị ma o nwere ebe nchọrọ ịrọchi ga if not this program kwesịrị ịnọkwu for 2 hours, mana o nwere ebe nchọrọ ịrọchi ga anyị ga-adị ka echi, maka na echi ada agụ agụ. Ndewo n'ụmụ Chineke. And gwanụ Kanu nta Kanu na IPOB abụrụ family business. Gwanụ Emmanuel Kanu, ọ sị na ya na nwunye bụ Nigerian journalist, mana ha report by anything about the how Maazị Nnamdi Kanu ejiwe kidnap ya. Afụbere m ebe ha na-enye news, mana ise picture with Okezi Ikpeazụ ha sịghị na ha abụrụgo journalist. Gị anya wepụ aka enwe n'ofe before wọrịa aka mmadụ. And dịka ka m ji wee kwuo, ebe ọbụla DOS kwụ ebe ahụ ka m kwụ, weta ụkwụ m na-aba na aka m na-aba, anya m na-abọ n'imi m na ọnụ m, ahụ m niile, ebe ahụ ka m kwụ. Ọ bụrụ na ị nala eso DOS, ngị mazikwa ebe ị nọ, maka na oge mbọchị ikpeazụ onye ọbụla ga-azọ ọnụ ya. Asị m ka Chukwu Okike abịa ma onye pụrụ ime ihe niile gozie anyị niile. Ise ise, daalụnụ.